Igbo ndị ọma, ekene m unu. N'ụbọchị nke taata, ihe anyị nwere ikwu bụ gịnị? Dibịa ọdịnala. Kedu ihe bụ dibịa ọdịnala? Dibịa ọdịnala dị oke mkpa n'ala Igbo. Dibịa ọdịnala bụ onye ndị mmadụ na-ahụta dịka onye nọ n'etiti ndị mmụọ maọbụ n'etiti ndị nna nna anyị ha nwụrụ anwụ. Dibịa ọdịnala bụ onye na-eme gịnị? Na-anụta ihe, onye ya na ndị mmụọ na-akarịta nkata, onye na-ahụta ihe nwere ike ime n'ojenihu, onye nwere ike ịchọpụta ụdị akara ka mmadụ jiri bịa ụwa, onye nwere ike ịchụkwa àjà ma mee gịnị? Ma nye ndị mmụọ ka ha mee gịnị? Ka ha nararie. Dibịa ọdịnala bụkwa dibịa nwere ike ịgwọ mmadụ ọrịa, bụrụkwa dibịa nwere ike ime gịnị? Ịgwọta ọgwụ ga-egbu mmadụ. Ọ bụghị naanị na ha na-agwọ ọrịa, ha na-emekwa ezigbo ihe, na-emekwa gịnị? Ajọ ihe n'otu oge. E nwere ụdị dibịa dịgasị iche iche. Kedu ụdị dibịa e nwere? Nke mbụ bụ dibịa afa. Kedu ọrụ dibịa afa na-arụ? Dibịa afa bụ dibịa na-eji mkpụrụ afa eme gịnị? Agba afa. Ya bụ, ọ bụrụ na ị bịa na be ya, ọ chịpụta ya bụ mkpụrụ afa, ịgwa ya ihe butere gị, ọtụtụ mgbe ị gaghịda agwa ya ihe butere gị. O werela aka ya wee mara ihe bụ ihe ahụ buru gị bịa. Ọ chịpụta ya bụ mkpụrụ afa, o mee gịnị? Ọ wụghaa ya n'ala. Enwe ka ha si eme ya, ha gụgasịa ya, ha sị gị lee ihe na-eme gị, lee ka o si eme gị, lee ebe o si eme gị. Ha kọwachara gị ihe ndị a niile. Ọ bụ dibịa afa na-eme gịnị? Na-achọpụta ụdị akara aka mmadụ jiri bịa ụwa. Ọ bụkwa dibịa afa gbachaa afa, nyawa ga-achọpụta ụdị ihe nwere ike ime n'obodo na ojenihu, dịka ma ụgani a ga-ada, ma enwere ndị ga-abịa lụso ha agha, ma ihe akụkọ akọrọ n'ala a ga-eme nke ọma. Ọ bụ dibịa afa na-eme gịnị? Na-ahụpụtagasị ihe ndị a. Dibịa afa bụ onye a maara dịka onye na-eme gịnị? Onye na-ahụ ọhụ, ya bụ seeing vision. O nwere ike ịhụ ihe nwere ike ime n'ojenihu maọbụ ihe ga-eme dịka kịta. Ọ dibịa afa na-eme ụdị nke a. Ọkwa dibịa afa gbachaa afa, dibịa aja eme gịnị? Achụ aja. Ngwa, kedu onye bụ dibịa aja? Dibịa aja bụ onye na-achụ aja nye ndị mmụọ maọbụ ndị nna nna anyị ha, dịka ihe anyị wetara ya ka o jiri mee gịnị? Chọrọ ya bụ aja. Ọ bụ dibịa aja na-abọ ọgwụ eliri mmadụ maọbụ abọ nsị eliri mmadụ. Ọ bụkwa dibịa aja na-eme gịnị? Na-achụ aja dịka aja arịrịọ, aja mgbaghara, aja udo, nakwa aja ndị ọzọ dịgasị iche iche. Ọ bụ ọrụ a ka dibịa aja na-eme gịnị? Na-arụ. Ọ bụrụ na dibịa afa gbachaa afa, dibịa aja eme gịnị? Agba aja. Marakwa na dibịa aja anaghị agba afa, na ọrụ ya bụ naanị ịchụ aja. Ọzọ anyị ga-eleba anya na ya bụ gịnị? Dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ya bụ herbalist. Dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ọ bụrụ na ile anya, ị ga-ahụ gịnị? Dongoyaro, nke a na-akpọ neem n'olu bekee. Ihe eji mara dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụ dibịa ndị ahụ na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ eme gịnị? Agwọ ndị mmadụ ọrịa dị iche iche. Ha na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ndị mmadụ ọrịa dị iche iche, dịka etu m siri gosi gị ya bụ dongoyaro. O so n'otu mkpa akwụkwọ eji agwọ ọrịa, ọ kachasị ọrịa ịba. Ọ bụrụ na ile anya n'aka m, ihe m ji n'aka bụ nke ndị bekee kpọrọ moringa. Ọtụtụ ndị na-akpọ ya agbadi n'olu Igbo. Amaghị m ihe ndị be gị na-akpọ ya, mana ihe eji mara ya bụ gịnị? Moringa n'olu bekee, agbadi n'olu Igbo. Lee anya nke ọma ka ịhụ ya. O nwere ike ọ bụrụ nke ịma, nwekwe ike ọ bụghị nke ịma. Ya bụ akwụkwọ bụ nsacha afọ ka ọ na-eme. Ị nwere ike kpata ya etu a, mee gịnị? Sie ya n'ọkụ, sachasịa ya, sie ya n'ọkụ. Ịṅụrụ ya, o mee gịnị? Ọ sachapụ gị afọ. O sokwa na mkpa akwụkwọ anyị na-ekwu maka ya. Ọ bụ ụdị ihe ndị a dịgasị iche iche ka dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ ji eme gịnị? Agwọ ọrịa. Dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwekwara ike
inweta mgbọrọgwụ nwere ike ime gịnị igbu mmadụ. Enwere ọtụtụ akwụkwọ na-egbu mmadụ. Dibịa mgbọrọgwụ na mkpaakwụkwọ nwere ike ịgwọkọta otu nye gị sị gị na gị tinyere onye a na nri na onye ahụ rie ya gịnị ọ nwụọ. Ọtụtụ ndị dibịa adịgboroja anyị nwere bụ ndị na-eme ụdị nka, mana ndị ezigbo dibịa agaghị enye gị ihe na-eme gịnị ihe na-egbu mmadụ, kama na ha ga-eme gịnị ha ga-akwụba aka ha ọtọ na-eme gịnị na-agwọ ndị mmadụ ọrịa. Ngwa ka anyị leba anya na uru dibịa bagasịrị anyị. E nwere ọtụtụ uru ndị dibịa mere gịnị bara anyị. Kedu uru nke mbụ anyị ga-eleba anya na ya? Uru nke mbụ bụ na dibịa ọdịnala na-enyere aka achọpụta gịnị ọdịnihu nke mmadụ maọbụ ọdịnihu nke obodo site n'ịgba afa. Ya bụ uru nke mbụ anyị ga-eleba anya. Ha na-eme gịnị ha na-enyere aka n'ịchọpụta ọdịnihu nke mmadụ maọbụ ọdịnihu nke obodo site na ịgba afa. Ọzọ dịka ibe ya bụ nke abụọ bụ dibịa ọdịnala na-agwa mmadụ ihe nwere ike ime n'ọdịnihu maọbụ ihe ga-eme ugbu a maọbụ ihe kpatara ihe mere eme jiri wee mee gịnị wee mee. Uru ọzọ anyị ga-eleba anya na ya bụ dibịa ọdịnala ọ bụ ha na-eme gịnị na-agba ọgwụ eliri mmadụ. Uru ọzọ ọ bụkwa ha na-eme gịnị na-agwọ ọrịa dị iche iche. Ọ bụ ha na-agwọ ọrịa dị iche iche. Uru nke ikpeazụ ọ bụ ha na-achụkwa gịnị aja dị iche iche. Ọ bụ dibịa ọdịnala na-emegasị ihe ndị a niile. Ngwa ka anyị leba anya na ọghọm dị na dibịa ọdịnala. Ọghọm nke mbụ bụ na ha na-agwọ ajọ ọgwụ dị iche iche eji egbu mmadụ. Ha na-agwọ ajọ ọgwụ dị iche iche eji eme gịnị eji egbu mmadụ. Ọzọ dịka ibe ya, ha na-agwọ ajọ ọgwụ nye ndị ohi ha ji eje emekpa ndị mmadụ ahụ. Ụfọdụ n'ime ha na-ekwu okwu asị. Ha anaghị ekwu eziokwu maka gịnị ihi oke ọchịchọ. Nke ikpeazụ anyị ga-eleba anya na ọghọm dị na dibịa ọdịnala bụ na ha na-ebutere ndị mmadụ ọdachi. Ngwa ka anyị leba anya na etu esi abụ dibịa. Nke mbụ bụ gịnị ọnatarachi. Ọnatarachi enwere dibịa bụ ọnatarachi site n'aka mee gịnị fere n'aka. Ọ bụghị naanị na ọ pụtara bụrụ dibịa, kama enweburu onye na-eme ya mbụ na agbụrụ ya. Ọzọ dịka ibe ya, ọtụtụ ndị na-eje akwụ ụgwọ ka ha mụọ gịnị dibịa. Ọ bụ ụdị ndị a ka m ga-asị gị na anyị na-ahụgasị na gburugburu anyị ugbu a. Ebe niile ịtụgharị anya n'aka ekpe dibịa, ịtụgharị anya n'aka nri eze nwaanyị, ịtụgharị anya eze nwoke, ebe niile abụrụ gịnị arụsị, asị gị na a na-eme gịnị omenala. Anyị amaghịzi nke bụ nke na ha niile. Nke ikpeazụ na ka esi eme gịnị etu esi abụ dibịa bụ site n'aghụghọ. Ụfọdụ ndị nwere ike pụta ha chọọ ihe akwa na-acha mmemme kepụ n'otu ukwu osisi, chọọ ihe dịka azụ ejule keche na ya sị gị na ha bụ gịnị na ha bụ dibịa. Onye ahụ pụta ọ sị gị na Okeke ji wee mee gị nka, Okafọ ji mee gị nka, na iweta ego dị ụta ka o jiri ya mee nke ngwa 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 ngwa, na ọ bụ na imekwe ọsọsọ na ị ga-anwụ maọbụ na nwanne gị ga-anwụ. Ị marị parị okwu ji ejide gị chee na ọ bụ eziokwu. Mgbe i were ego onye ahụ emechakwa enweghị ihe mere, i chee na gịnị na ya bụ ihe n'ịlafere ego. Ganye na ọgwa gị nke bụ nke ahụ ga-echu gị ụra abalị, isi na ikweteghị na ị ga-eme gịnị na ị ga-eje jụọ ase ebe ọzọ, ewesị gị na ọ bụghịkwa eziokwu. Mgbe ahụ ị mara na a na-eri gị mugwu kemgbe. Ya bụ ọ bụrụ na ị na-eje piom na-ejegasị na nke dibịa dị iche iche, hie asaa n'anya mara nke bụ ezigbo dibịa, maka na ọ bụghị ha ncha ị hụrụ bụ gịnị bụ ezigbo dibịa. Ụfọdụ bụ adịgboroja, ụfọdụ bụ ka ha ghọrịa ndị mmadụ ka ha pụtara ime, nara ha ego ma tinye n'akpa. Ndeewonu.